onu m okenere gị maka na ọ na-awa ahịa gabara akwụ na ọ dịghị ka ibe mgbawazuo ya ahụ niile ọ bụ iche okwu nwana nka na-eji abụbọ ọtụkwa igbo ụmụ ikorobịa agbagbu onwebe n'egwu ọkwa eji ibe eji ekwe ịgbakwa igbo ọnụ ọ bụ iche okwu nwana nka na ọhụ eziokwu ọ mụ na-ekwu maka na ibe dị nka ji etu ọkụ isi abalị abụkwa maka na ọ na-anụ ibe anụ na-ekwu n'ọbịa kama na ndị mmadụ bụ ụlọ ọkụ isi ama na dị nka abalị o jere ego ntị ya odegwu onu m okenere gị abụrụ m ibe imele mmanwụ a sị ndị oyi adịrị gị mma ngwa iji eko ya akara ekwara gị ana South Africa biko anachakwala ugo chekwa egbe ọ naghị akụkụ wuru n'ọkwa nne maka na ọ na-awa anachekwa nwa ọkụkọ ọlacha abalị ya a sị na South Africa ogologo ndụ na-arụ ike ibe ọnwa dị n'elu ka nna ya biko ya gbụdata olu oge aka nke dị n'ala na oyi adụrụ ndị nwe obodo ọkwa nne maka na eziokwu ayọrọ Chukwu kere ụwa ọ na-abụ chikere nwa aka oyibo ọkwa oyi enye mmiri oyi aṅụ ya ka nna ya biko onye nyere gị ibe akụ aka ibe nwe ya biko ya tiri gị ogologo ndụ na-arụ ike otu igbuoro gị utu nkenye maka ọgwụ ya bụ isi ọgwụ ịma na ọhụ tukwuru ọta amụwa nwa ọga nwoke ọbụla tetara ụlọ ụtụtụ n'ubi ya kwụ ọtọ jebe ụlọ ọgwụ na mmadụ agwụgokwe ọgwụ iche okwu na-ekwu maka na alụsịrị enweghị nge na ọgwụ ya ka ori na-ekwu odegwu olu m okenere gị ọkwa nna ekwu ọkwa na nke udo ka m ketara onwe m